ndị be anyị bịakwanụ ka unu nụrụ update maka pastọ Olatunde Olaniyi anụnwa unu na-afụ ebe a. Pastọ Amos Ịsa onye nke a sị na okpu amụ ya dị ka azụ mbe, bịanụ ka unu nụrụ update ka nya bụ pastọ si wee ju unu ikpe, maka na ama na ụfọdụ ya da atụ anya na-asị nya bụ pastọ ka nọ n'ogige ndị uwe ojii, ndị polisi aka jie ọ dakporo nwatakịrị n'eziokwu ka ọ na ọ dakpoghi ya. Bịakwanụ na update agbagokwa na nya bụ pastọ ejekwa n'ụlọ ikpe iji wee gosi na ife a na-ekwu bụkwa eziokwu, iji wee gosi na pastọ unu na-afụ ebe a n'ọkwọ Santurugede ka o ji ndị chọọchị membia wee na-agba na ife pastọ a na-ala na ọ dụghọkwa ịka akọ, wee na-akọwa na pastọ unu na-afụ ebe a na okpu amụ ya dị ka azụ mbe. Na ntụ unu fụrụ ya wee tachacha ka udene mmiri mara, na ntụ unu fụrụ ya na anụ ahụ adịghị ya n'ahụ, na unu aya ama na gbagagbu ya nwata rigolo okwe ya n'ebe a ka anụ ahụ niile na nri niile pastọ a na-eri nọ na mgbalagadi ya kafa nche je wee hụla ebe a. A sịkwa na nke ya dị ka amụ ibi na ife obu n'ukwu ya nke a ka a na-agụ ife ibu n'ukwu na-atụ m egwu, mgbamgba nwoke oyi ịdọkpuru a na ọdọrụ ka awọ, mgbamgba nwoke oyi ị na-agba ọsọ na-ayọ belu, mgbamgba nwoke oyi. Bịakwara ka nke ọrụ unu na-anụta akala eze n'okwu ya bụ na eze na-eme ọfụma. Nnụtakwa nke a ka pastọ anyị si wee ju n'ikpe wee sị ka m bịa ka arụ ndị chọọchị memba anyị, maka ndị chọọchị memba anyị na-asị na pastọ anyị ha adakpo nwaanyị n'ike, na pastọ anyị abụghị Olatunde Olaniyi. Bịakwuo na pastọ anyị na ife ọ na-alakwọ ife pastọ anyị na-agbada Santurugede ọdọkwa ịka akọ. Bịakwana ka nke ọrụ unu na dịka ebukwa na ikpe pastọ anụnwa wee jee n'ụlọ ikpe wee mee ka ndị mmadụ mata na ekene ndị Child Drive Advocate and Safety n'ọfanwa bụ ife kwudoro nne na nna ya bụ nwatakịrị pastọ dakporo n'ike n'azụ, ka afụkwana na ya bụ nwatakịrị na o nwetalụ justice, na pastọ unu na-afụ ebe a na o je mee nya bụ nwatakịrị ife anụnwa n'ike, maka ọma na nne na nna nwatakịrị ahụ na fe enweghị ego, na fe abụ ogbenye ọnụ ntụ, na o nweghị onye ya ekwurufa na abịa n'ife ego na ife polisi na ife ịkpọgasị ndị ụlọ ikpe, mana ọ maazị na ka o si gbatakwuru kịta na ewepụta akwa anaghị n'ihu akwụkwọ na ndị na-afụ maka ụmụntakịrị na fa na-akwụdosi ike ijikwanụ wee fụ na ya bụ nwatakịrị dakporo n'ike, na ya bụ nwatakịrị na-enyere ya justice. Na dịka pastọ jere ụlọ ikpe on 16th of July 2025 na-elulu n'ụlọ ikpe na afụlọkwa pastọ anụnwa unu na-afụ ebe na-ebutekwa ya n'ụlọ ikpe na pastọ na-agba ọsọ, amana ndị mmadụ etere ya foto ka a jụọ ya ajụjụ na onye ọkaikpe pastọ bụkwa na onye afụrụ n'ụlọ ikpe, nke bụ na onye ọkaikpe ya na ebe ahụ wee na-asị na ebubo ka a na-ebo pastọ na pastọ abụla Olatunde Olaniyi na enwerọkwanụ nwatakịrị pastọ dakporo n'ike. N'ọkwa ife a ka onye ọkaikpe ya kọwara wee kọchaa ndị ọkaikpe n'ebe ahụ wee sị ya gịnị na ọ na-asị asị na kịta anụnwa na aya ekpenwuzikwanụ nya bụ ikpe dịka pastọ abịaghọ n'ụlọ ikpe, and na fanwa bụkwanụ ndị ọkaikpe na fa na-ejezikwanụ holidays, na ikpe pastọ anụnwa na-aya ebugharị ya 30th of September 2025 nọmbasị a ka pastọ ya abịakwazi ụlọ ikpe ka e wee bidokwa ikpe ya n'isi. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na dadi GI anụnwa na-agba egwu ka elente na nya bụ nwatakịrị pastọ anụnwa dakporo n'ike, na nya bụ nwatakịrị na ezigbote ahụ adịlọzikwa ya, na nya bụ nwatakịrị na ọbara ka na-agbakwa ya n'ahụ, na nya bụ nwatakịrị na ife ya na ihe amazikwa n'ọnya, na amakwa na pastọ ji nwatakịrị a wee chụọ àjà, na amakwa na pastọ ji nwatakịrị a wee si oke ite, na nya bụ nwatakịrị ka na-ayakwa ahụ wee ruo kịta anụnwa mbụ nya bụ nwatakịrị dị 14 years na ọ na-ayazi ahụ ka onye onunu ọbara na-eme, na nne na nna ya ezubekwa ike, na ife na-apụgasị nya bụ nwatakịrị n'ahụ na ọ dụghọkwa ịka akọ. Ọ na bụ gịnị ka pastọ ji nwa mmadụ wee mee? Bikonu a na-aka ụka ka e wee mee mirakụl, ka e wee gbuo amụma ka e wee sị na Chineke na-agwa anyị okwu, ka mmadụ ya eji wee welu mmadụ ibie wee na-achụ àjà, ịhapụ nke iwelu ndị nke onye ọzọ wee na-agodola alụsị sị na ị na-aka ụka. Ịmara ife iji nwa mmadụ mee pastọ Amos Ịsa megha anụ nwa mmadụ ka o nwere onwe ya ka a na-aya ofu. O wee bụ na ndị polisi na-akọwa na ọ bụ ọdịrị sọsọ nwatakịrị anụnwa ka eji akpụpụ pastọ Amos ụlọ ikpe, na evidensi enwetara na fonu ya na sọsọ nke ahụri erugori ịtụ ya nga, na sọsọ nke ahụri erugori ka ọ taa afụfụ nji ya, na ọ bụ ọzidịrị nke nwatakịrị anụnwa ka a na-ekwu na unu fe ife asịrị afụrụ na fonu pastọ anụnwa, ka o si etito ndị mmadụ, ka o si emebigasị ụmụazị ndị mmadụ, voice note ụmụazị erubeghị ife eji ụmụazị eme,
na ife ọ na-agwagasịfa na ife afụrụ na fon ya na ọdọọkwa ịkọ akọ maka ndị na-edifendịkwa pastọ fa ụna na-anọ mgbe ọ na-akpọ kọlụ mgbe ọ na-ese ndị meseji na-agwa ụmụazị dị 5 years na 10 years na ọya anụfa na aha dịrị aka akụkọ ndị nke na-anụ di ma ndị nke bụkwa na ụmụ agbọghọ na aha dịrị etinye aka ebe ahụ na ndị nke eji wee na-akpụpụgodu pastọ ikpe bụ ụmụazị erubeghị ife eji ụmụazị eme pastọ ji fon ya wee na-aghọrị wee na-agwafa na fameghepụrụ ya ka ọ gbaa Santurugede ka ọ gbaa mishọnarị jọn maka nọkịta ka ọ ya ama na Santurugede bụ egwu ndị mmụọ na alụ pastọ atọrọ na ọdọkwa ịkọ akọ n'ọkwa n'ime ụlọ nsọ Chineke n'ime ụlọ ụka ya ka ọ na-anọ wee na-agba ụmụazị erubeghị ife eji ụmụazị eme mishọnarị jọn ụfọdụ nọ na kọmentị wee na-asị na Chineke na-apịakwanụ pastọ anụ nwetara maka na ya bụ pastọ ji afa Chineke wee na-egwu egwu wee were afịa wee na-ata alụ dị iche iche na ya bụ pastọ na ojecha nke apụta ọ bụ na dibịa ka ọ chọrọ ịbụ na ya kpaa nzu n'anya buru ogene yiri akwa ojii yiri akwa mmemme ka ọ makpuo ime ọfịa kpaba mkparagwu na mkpa akwụkwọ na ejizi na ụka wee na-edisivu ndị mmadụ mana ya bụ pastọ abụrụkwanụ pastọ na ọ bụrụ onye ụka na onye unu fụrụ ebe a bụ osi oke ite na oji ụmụazị ụmụ nwaanyị erubeghị ife eji ụmụazị eme wee na-elekwa ọgwụ ya wee na-esi oke ite in the name of ka e wee fụọ ọfụ ka e wee mee milakụl. Onye nke a nọ na kọmentị wee na-asị na agwa ụfọdụ ndị mmadụ ife ụfọdụ ndị pastọ a na-eme n'ụlọ ụka fa na ihe ejezikwa n'ụlọ ụka ọzọ na egwu ahịa ekwezikwa wee macha ọkpa ọ na-aba ebe ahụ ọzọ alejedirio ife fụkwa na kọmentị ka m na-agụrụ ụnụ. Ife ndị mmadụ na-ajụzi bụ na pastọ anyị anụnwa ọ ka nọ na ditekshọn ndị uwe ojii ka ebujeziri ya n'ezigbote ime ụlọ nga kirikiri ka ọ nọrọ ebe ahụ wee ruo mgbosi oyi eju ụlọ ikpe nke a gosikwa na pastọ anyị lakwara ala ọlatụ ndị ọla n'iyi kwakerekwala waya o tinyegokwanụ Daddy G anyị na nsogbu ebe ife amụ mere ụfọdụ amụ alapụtagokwa na ụfọdụ ọtụ alapụtagokwa na ụfọdụ Daddy G anyị hapụziri ụka ọya aka o wee bụrụ ọtụ na amụ ka ọ na-emezi Chineke merie ya ebere.